Enugu Rangers abụrụgo klọb onye ọbụla kwesịrị ị na-asọpọtụ n'oge anụnwa, maka na ọ bụ so naanị ọṅụ fa na-eti anyị n'obi bọtụ for na ha bụ nke anyị, na ha bụ one of us. Enugu Rangers bụ klọb Okeke na Okafọ kwesịrị ịbụ afọ ewere obi gị niile kwado ya, ewere obi gị niile kwado ife a na-eme, maka na nke anyị ka ọ wụ. Ha kwesịrị ịbụ klọb na-ewu n'oge ọbụla, ha kwesịrị ịbụ klọb na-ewu n'ụtụtụ, na-ewu n'abalị, na-ewu n'efifie, maka na nke a bụ nke anyị bụ afọ mmadụ zara. Enugu Rangers bụ nke anyị, anyị kwesịrị na-akwado ha mgbe niile. Ebe ọbụla ị nọ na-ekiri anyị, ebe ọbụla ị nọ, ị n'obodo oyibo, ị nọ Enugu, ị na-Abịa, ị nọ Anambra steeti, ị nọ na Lagos, Enugu Rangers kwesịrị ịbụ ife ibu n'obi, maka na fa na-eti anyị ọṅụ n'obi na mmeli fa na-emeli na bọọlụ nke ha na-agba. Fa na-eti anyị ọṅụ n'obi maka na ọ bụ klọb kwurụsiri ike iji wee fera nke anyị efuro. Ọ bụ klọb kwurụsiri ike iji wee fera na ha representịrị Igbo unity. Ọ bụ taa ga Enugu Rangers pụtara mewe ife, ọ bụ taa ka ha pụtara wube ewu, ha emego ihe mgbe gboo, mana kịta anụa the way ha shipụtazie ha bụzọ pụrụ iche. Gbaa mbọ fụ na sọpọtụ Enugu Rangers na bọọlụ ka ha na-agba iji wee fụ na ha nwere mmeri mgbe niile. Enugu Rangers bụ nke anyị, Enugu Rangers bụ nke anyị, a ga-akwado ha mgbe ọbụla iji wee fụ na ha nwere mmeri. Daalụnụ.